tupu anyị nụrụ aka ụwa ka ọra ka anyị nụrụ ozi adị oke mkpa. Gọvanọ Chukwuma Soludo bịara ka ọ tụgharịa ezi ọnọdụ Anambra steeti wulite akụnụba anyị ma kwalite ejimara ndị Igbo ka anyị aka kwado onye ka ọ gaa nke ọma. Gerezi aka ụwa ka ọra aha mbụ Obianuju Egolum. Osote Gọvanọ Anambra steeti Dr. Onyekachukwu Ibezim agwago ndị otu Soludo Support Groups ka ha bụrụ ndị nke ga-erube isi ma wepụta ọrụ dịgasị iche iche Gọvanọ Chukwuma Soludo lụgoro na ime Anambra steeti maka ịgba mbọ ịrọpụtakwa ya nke ikpa ọzọ. Dr. Ibezim mee ka amata nke a n'oge ọ na-amalite amụma You Need to Know campaign n'ịmara ndị bụ ndị otu nakwa ikpughepụ New Soludo Support Group uniform na Prọfesọ Darakunye Women Development Center Ọka. Ka anyị sonyere Chukwuemeka Modelim ka o wetara anyị ozi a. Mere ka amata na afọ 2019 mgbe ewubere otu Soludo Support Group ya bụ otu na-aga n'ihu na-eme nke ọma site n'ịkwado ezigbo ọrụ Gọvanọ Soludo na-arụ na steeti a. Ọ gakwara n'ihu wee kwuo na ọrụ aka na-achị steeti a bụ ọkammụta Soludo rugoro n'ihe dịka afọ abụọ gara aga akarịgo ọrụ ndị chibugoro steeti a rụrụ na ya. N'okwu nke ya, onye na-achịkọba otu Soludo Support Group ma bụrụkwazi onye na-ahụ ka ọrụ si aga n'ụlọ gọọmenti nke steeti a bụ Maazị Chinedu Nwoye kọwara na ya bụ otu na-agazi n'ihu ugbu a ịkọwara ndị mmadụ ọtụtụ ezigbo ọrụ Gọvanọ Soludo na-arụ na steeti a ma gwakwazịa ndị otu ya ka ha banye na ọtụtụ ahịa, ụlọ ụka, ebe a na-aba ụgbọala mana ọtụtụ ụzọ na ebe niile dị mkpa na steeti a ya nakwazi n'ụlọ ndị mmadụ na-akọwara ha ọtụtụ ezigbo ọrụ Gọvanọ Soludo rugoro na steeti a n'ihi na ọ bụ nke a ga-eme ka ọtụtụ ndị mmadụ soro ha bata na ya bụ otu nke ga-emekwazi ka gọvanọ nwere ntụrụugo mmeri na ndọrọndọrọ ọchịchị nke steeti a ga-eme n'afọ ọzọ. N'okwu ya mgbe ọ na-agbape ya bụ akwa ọhụrụ nke ndị otu a ga na-eyizi na-ekwupụta ọrụ ọma Gọvanọ Soludo na-arụ na steeti a, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Somtochukwu Udeze kelere ha maka ezigbo ọrụ ha na-arụ na steeti a ma kpọkuo ndị ọchịchị ibe ya ka ha nyere ya bụ otu aka n'ịgbasa ezigbo ọrụ Gọvanọ Soludo na-arụ na steeti a ka otu pati apụga nwee mmeri na ndọrọndọrọ ọchịchị a ga-eme na afọ ọzọ na steeti a. N'okwu nke ya, onye na-achịkọba otu Soludo Support Group na ọgbọnta nkwado Anambra Central bụ Maazị Ochije Modelim gosipụtara obi aṅụrị o nwere maka agamnihu nke ya bụ otu na-enweta na steeti a ma kwekwa nkwa na ha ga-agakwazi n'iru hụkwazi na Gọvanọ Soludo toro ugo mmeri na ndọrọndọrọ ọchịchị a ga-eme na steeti a n'afọ ọzọ site na ị na-agwa ndị mmadụ eziokwu gbasara ezigbo ihe niile ọ lụgoro na steeti a. N'okwu nke ha, onye isi ochie otu pati apụga na steeti a bụ Maazị Ifeatụ Obi Okoye nakwazi onye isi oche ya bụ mmemme bụ Maazị John Mechie, onye nke Maazị Titus Akpudo nọchitere anya ya, kọwara ya bụ otu dịka otu kacha otu niile na Anambra ma yọkwa ha ka ha gbaa mbọ hụ na ha kpọbatara ọtụtụ ndị mmadụ na ya bụ otu site n'ịgwa ha ọtụtụ ọrụ Gọvanọ Soludo rugoro na steeti a. Maazị Mechie kelere ya bụ otu maka ezigbo ọrụ ha rụrụ ọkammụta Soludo bụ aka na-achị steeti a nke mere o ji nwere tụrụugo mmeri na ndọrọndọrọ ọchịchị emere na steeti a n'afọ 4 gara aga ma gwakwa ha ka ha meekwa ka ọ tụrụkwa ugo mmeri ọzọ na nke a ga-eme n'afọ ọzọ site na ị na-agwa ndị mmadụ eziokwu gbasara ezigbo ọrụ ọ na-arụ na steeti a. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelim.